ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife tụrụla Dangote melụ nwanne Phyna bụkwa na onye win former Big Brother Naija. O wee bụ na Phyna bụ onye sendịrị very dark man voice wee na-agwa ya na tụrụla Dangote egbukwana nwanne ya nwaanyị, na tụrụla Dangote rigojekwa ọkpa nwanne ya nwaanyị enu wee chipịasị ọkpa nwanne ya nwaanyị nke bụkwa na-ebego ya ofu ọkpa wee na-achọ ibekwa ya ọkpa nke ọzọ. O wee nọrọ ebe a na-agwa very dark man na nwanne ya nwaanyị unu na-afụ ebe a bụ sọ mma na ọ graduate na Auchi polytechnic few days ago ka nwatakịrị nwa ya graduate o rubekwa 1 month o ji wee graduate. O wee welu foto nwanne ya nwaanyị mgbe ọ nọ n'ụlọ ọgwụ wee send ya very dark man. O wee bụ na-ebego ya otu ọkpa wee na-achọkwa ibe agba ya ọkpa nke ọzọ. Very dark man wee na-agwa ndị mmadụ na ife anụnwa mere on Wednesday ebe 11 AM ka nwata nwaanyị a nọ n'elu ọkada wee si na Auchi polytechnic wee na-apụta. N'okwe ntu a ka tụrụla Dangote si wee si ebe mama ha si o si wee pụta wee kụkọrọ nwata nwaanyị a witi ọkada ọ nọ n'elu ya wee kutuo fashipịasịa ya ọkpa ya na ọ kwụsị ọdụrị onyelụkwa moto ya ọkụ wee na-agba. According to very dark man, e wee sị nọ ndị nọzi mgbe ife anụnwa na-eme na o nwere otu lekshọra nwafọrọ mgbe ife anụnwa mere wee buru moto ya wee chụba nya bụ tụrụla Dangote n'azụ wee jee gbachie ya ihu. N'okwe ntu a ka esi wee jide nya bụ okooko unu na-afụ ebe a wee kpọrọ ya wee jebe na police station. N'ọkwa ya ka elule ebe ahụ ndị polisi wee na-achọ ka fa kpuchie nya bụ okwu wee wepụ plate nọmba nya bụ tụrụla moto Dangote wee jezogha ya. VDM wee na-asị na ọ gwara Phyna na ya jee seta vidio ebe ndị polisi paakị nya bụ tụrụla Dangote na Sabo police station nke dịkwana na nya bụ Auchi, nke nwaanyị a wee see ife onyonyo a vidio wee sendịalụ VDM. Ebe a ka Phyna nọzi wee na-ebe akwa na-agwa VDM na ose ndigidego ego niile ọ nwere n'ụlọ ọgwụ ka e wee gwọọ nwanne ya nwaanyị na ego ọ nwere agwụgo na ọkpa nwanne ya nwaanyị nke ọzọ na fada ọdụchọ na ndị ụlọ ọgwụ na-asị na ya ebe agba ya ọkpa nke ọzọ. Hei, nekwe na ọmarịcha nwata nwaanyị a bikonu akọba ife moto tụrụla Dangote megoro ndị mmadụ ọbụlọkwa otu ọbụlọkwa ịbụọ. Ndị low safety amaghọ na fa na-akwụsịkwa moto ka amalụ nke nwee breki na nke enweghị breki, mmadụ na onye anyanya bụ moto na onwekwa driving license na ọmụkwọrụ ka esi anya moto ka o jemu nke ya n'ime ọfịa eburu moto bi ya ọ na-egbusisi ndị mmadụ n'ilo. Ife nke akarịzikwa ọ na-akarị ntu a ka kontena si adawusi ndị mmadụ day by day. Ama m ife na-eme na Naịjirịa na ọ na-enweghọ ndị ọrụ nchekwaba n'afọ maka moto na-agba n'ilo ka fa tinye anya na ụdị moto na-ebugasị kontena, ụdị moto ife Dangote a na-ebugasị ngwongwo ka e nebalụfa anya na ife egbusichakwa nanụ ndị mmadụ. I don't do a lot of things because I go sit down, I'll say no. My sister is in school. I have sisters in school. I don't do baby girl lifestyle. People think I'm like, I have a lot of reasons because I go sit down, I know where I'm coming from. I've been hustling all my life. I've been struggling all my life. My younger ones, I finished from school. I saw myself through school. I made sure my younger ones went to school. My sister can't graduate. Dangote trailer, he continue in jam, like say in jam goats. If you miss a Dangote trailer, don't dey people before. Dangote don't buy markets. That's what me I have to say. Because I don't know what that fucking manager is doing at the court instead of the hospital. My sister's leg right now, the other leg, we're currently deciding what to do because Dangote, my sister has been damaged for life. And I cannot carry it alone. I was already happy that my sister, the last person, is done. And now I'll have time for myself. I was already saying I'll finally have time for myself. I'll finally use my money to enjoy. I'll finally enjoy myself and enjoy my money because the last person that I was sorting is done. Now they carry another one for my head. This is a cripple for life. Both legs. Her head, her right hand, one leg is gone, her head is bandaged, hands bandaged, one leg is gone totally. The second leg said they say be like say they go come out down because they are not sure. You're not sure. Until now, they've not even said anything. One me I'm saying now is Dangote, if you say they go, I don't do online rants. And they show workings. It's not even possible. Me, at the show work, I'm not a rich kid. I was not born with a silver spoon, Baba. I suffer. I don't suffer. I've seen shege. Another reason why I've not given up in life is because of my younger ones. I'm the first child.
My younger ones is another reason why I can never give up. That is why no matter what anybody is saying to me, I say enter here, they come up, because I know many people, they say, Alpha. I know many people, they tell me, what's up, I need this. I know. I don't, that's why you see, people will think, oh, she's rash. No. I'm shamelessly hustling. Shamelessly, because I have people that I don't want them to lack. What me I have to say, I'm not a do online ranting, no. And they show what it is. Since Dangote is not answering, I will get their attention. And Nigerians will know. I will get their attention, not their attention. I know what to do.